Urmale Akwa for Okwa someone So believe Original root boys of Kenya Pan dance Big Smosa ndị ọma odromanya nọ na nke ahụ tọrọ unu ụtọ ya bụ onye ọbịa anyị unu afụla na onye ọbịa anyị ka o si dịrị nnọọ n'ihi na Igbo si na ọ bụ afọ dị Igbo afọ ogologo imi ya unu fụrụ ka n'ezie ya bụ na nke ugbu a bụzi na nke ajụjụ m ugbu a bụ sị mgbe ị nọ afọ 17 kee ife ị na-eme nke a bụ nwata nọ afọ 17 ma ọ bụrụgo ọgaranya nnọọ o nweghị ife niile mgbe ị na-afọ 7 kee ife ị na-eme nwata afọ 7 o nwetaghị nke a na-akpọ zoo ya bụ ebe a na-edosa ụmụ anụmanụ dị iche iche mana abịazi n'ụlọ ụmụ anụmanụ ya nwaanyị enwere nke dịka tiger nwee nke dịka chimpanzee nwee monkey nwee anụ ọhịa dị iche iche nnọọ nwata nọ mana ọ sị na ndị enyi ya bụ ndị buru ebu ndị a na-agba bọọlụ mmadụ dịka Pogba ya bịa fụkwa mmadụ dịka Ronaldo ị ga-afụ n'ọnụ n'ihe ọ pụtara nnọọ abịakwa n'ụlọ anụmanụ ya nwa mmadụ dịka Rihanna ejego nnọọ jee ebe ahụ Mayweather ejegogo ebe ahụ nnọọ ya bụ na nwata asị na nke a ha bụkwasị na ọ na-ejikwa eme ihe dịka mebi na ọ na-eji ya ka bịa ka mmadụ niile na-abịachasị nnọọ nke a bụ private ndị buru ebu ndị na-abịa ebe ahụ nnọọ mana o nwere nke tọrọ m nnọọ ọsịzie na ife ọ na-akpọ monkey ya bụ Ihiten Paris ya bụ na onye dị otu akwa abịakwala na ebe ahụ nnọọ bịa letekwe ụlọ anụmanụ ya ahụ ajụjụ m nke taa bụ sị mgbe ị na-afọ 17 kee ife ị na-eme kee ife ị nwere ngwanụ bịa soro anyị ka ịfụ ihe ndị mmadụ na-ekwu ihe iche iche ka ịfụ ife na-agụ ndị mmadụ nnọọ ebe a nọkwa na ya bụ isi mbido telivishọn Igbo ọma ndewonu m na-ekele unu ebe anyị si pụta n'okporo ụzọ ebe a bụ isi mbido TV unu ma Nwaada Geraldine Amaka onye na-eti Icon Girl ajụjụ anyị bụ mgbe ị nọ afọ 17 ya bụ 17 years ka ife ị mere Raasha nọ 17 years nwee ife ndị oyibo na-akpọ zoo gị nwa mgbe ị na afọ 17 ka ife ị metere ngwa soro anyị ka ịfụ nụrụ n'ọnụ ndị mmadụ dị iche iche oge m dị afọ 17 amata m na oge anwa ya na-akpọ secondary school mgbe m na 17 years eziokwu aka nọ under my mom no understand a na-enyere aka na-ere ahịa na-agbakwa mbọ kasi anyị ego m nweta amenyere my mom mgbe m nọ afọ 17 mụ na onwe mgbe ahụ ka m ka na-etote okorobịa ebitekwa wee mata Chineke dị okwe ndụ dịka nwa Chineke ma okwe ezigbo ome wee matakwa na nne na nna m na n'ọha ma mụtara m na ha chọkwana ka m bara onwe m n'uru ọkụnafụla ka osisi ndị mmadụ dị n'ọnụ dị iche iche pụtasịa ịfụlanya ya mgbe onye ọbụla nọ afọ 17 onye ọbụla nwere ihe dị iche iche o mere unu echefula na ebe anyị si pụta bụ na isi mbido TV a ga-abụkwa Nwaada Geraldine Amaka ịfụla n'ụtụ si dị ndị mmadụ n'ọnụ nnọọ ga-afụ na ịfụlanụ na ndị mmadụ nwere ihe dị iche iche ngwanụ ka ahụ si n'ọnụ ha ka nke bụ nke gị kwanụ mana nke mgbe na afọ 17 mgbe na afọ 17 nọ eme ọtụtụ ihe dị iche iche mana mgbe ahụ kwa ihe na-amasịcha mgbe ahụ ọ na-amasị m ije jee gwuo mmiri ọ na-amasị mgbe ahụ m na-asị na m ga-enwetarịrị ebe a na-azụ ọkụkọ mma m je nnọọ gotere m ọkụkọ dị iche iche sị m ka m na-azụ ya bụ na afọ 17 nke m enwere m nke ndị oyibo na-akpọ poultry ya bụ ebe a na-azụ ụmụ akụ na-efe efe nke ahụ so na ya ewezugo nke ahụ gwa afọ 17 m na-akwụkarịsị na m ga-abụ nke a m ga-abụ nke a m ga-abụ nke a m ga-abụ nke a ọkụ ya unu echefula sị na ebe m ga-enweta anyị n'ihe a ije na Twitter anyị na Instagram anyị @isimbido TV ọ bụ na Facebook ije na Isimbido TV YouTube anyị bụ Isimbido TV ije na webụsaịtị anyị ije na www.isimbido.tv ya bụ na ị nwere ihe ị ga-ezibata anyị gbasara nke a ịgbanye ebe ahụ nnọọ anyị ewepụtara gị ya sala gị ya kpọm unu ga-echenụ na ka anyị were n'obere ihe egwu nke anọ were jezie metezi unu mma. Baby, let me waste the money on your waist, huh? So that's the way. First bad guys in the beating, by the way. Let's go. I pull up in the club in the boulevard. Them girls got me feeling like a single man. All of my guys don't be millionaires. All of my guys don't be millionaires. Me, I don't want drink for but I want buy the back. We know the drink for but I want buy the back. Me, I don't want drink for but I want buy the back. I want buy the bar. I want buy the bar. Get it. I
I could buy the bar cause I owe enough pay. Do as I wanna spend the money like I'm crazy. I could buy the bar cause I owe enough pay. Do as I wanna spend the money like I'm crazy. All of my guys are winning. All of my girls became money. I never say never, just get it. I got it just to get back with the honey. When I village in Norway, one of them knows a car way. My gang get Diego, Febo Ganya, the boy you don't crave. The money's the logo casino, Ted mainland. Okay, go you love for chain with 10 pendants. About time a club, no longer this girl, no you for them pants. I forgot I'm a Canada, boy you will also be up with 10 ambulance. Your baby seen on the heart. And if I'm a Kataka mat, and if I'm on a walk a shot, after walking as a water, I demand 9 as well, Diego, my give him a munalato. I tell him 9 as well, Fego, my give him a munalato. Anthony Kajidalum body, but you are she tell me in the me. Can you watch a holy holy that she on your mass, a big hobby. My uncle watch on your fico charm month for somebody. You my uncle watch on your pito charm month for somebody. I pull up in the club in the pull your van. Them girls got me feeling like a single man. All of my guys don't be millionaires. All of my guys don't be millionaires. Me, I don't want drink for battle. I want buy the back. We know the drink for battle. I want buy the back. Me, I don't want drink for battle. I want buy the back. I want buy the bar. I want buy the bar. Get him. I could buy the bar cause I owe enough pay. Do as I wanna spend it money like I'm crazy. I could buy the bar cause I owe enough pay. Fast bad guys in the beating body with money like I'm crazy. Yeah, when I pull up you go like the car. When I come in I go buy the bar. All in is my identity. I show the dollar is my ID card. I'm with your girl in Zanzibar. You know forgetting my stamina. She said the way you the funny hand, you be turning her into a handicap. I know you thinking of wife in her, but she told me you're the side again. And she told me that she like the part where I use all the 5 finger. On your mark, oh, you get the set. Throwing away all the sentiment. Balling away when we get the check. Like passing with y'all for many bets. Oh yeah, on Jaya. Clean money, no be wire. Numbers, no they liar. I go buy your own to desire. Every time we're in disco, like sparklers, like Bisco. I'm too bad for your trico. I'm too bougie. I pull up in the club in the bullion van. Them girls got me feeling like I am the man. All of my guys don't be millionaires. All of my guys don't be millionaires. Me, I know I drink from bottle. I want buy the bar. We know they drink from bottle. I want buy the bar. Me, I know I drink from bottle. I want buy the bar. I want buy the bar. I want buy the bar. I could buy the bar cause I owe enough pay. Do as I wanna spend money like I'm crazy. I could buy the bar cause I owe enough pay. Do as I wanna spend money like I'm crazy. Anyị abịa na njedebe nke taa ya bụ anyị ekwula ọtụtụ ihe dị iche iche anyị akpọla ịwụ akpọ ihe dị iche iche nọ mana unu ga-ekwa unu abịakwa nnọọ ṅụrịa n'ihe gbasara akụkọ nke egwuregwu anyị nke taa mana izu ụka ọzọ ọ ga-adịkwa egwu n'ihi na ọ ga-ejukwara eju ọhụrụ egwu unu ga-agbalị ya agbalị unu ga-agbalị ya gwogwo n'ihi na o juru eju ya bụ n'izu ụka ọzọ ka ịrọnyekwara anyị ịchọrọ isorozi anyị ijeze na Twitter anyị bụ @isimbidotv ịchọrọ ije na Instagram gị je na @isimbidotv gachọrọ ije na Facebook isimbidotv ọ bụrụzie na webụsaịtị anyị je na www.isimbido.tv echefula YouTube anyị bụ Isimbido TV m ga-ahapụrụ n'ebe anyị ga-eji ebe a nọ hapụrụ ya unu ga-agbarịkwa egwu ahụ ya bụ Oga Boss Iblis 40 feet container izuụka ọzọ Chapo. This beat ain't normal. Where are they? 40 feet, 40 feet, 40 feet, 40 feet, Walo the whole city by force. Oche the game, padlocks, convoy, 10 trucks. Egos we don't give truth. Spatchadok and one for ghost talks. Spatchadok and one for yili talks. Last, outside talks. And a busy Pablo, Cali can tell, you can tell. Obi Adira boys in my cha. Emekwa no be a belle cha. Kedi hima maka. Age bufu kwagi whip. Wanu zilani ibo. Wanye lo wanya. Let's run this bit like the mafia. Onye batoko bata 1 year. Onye libonye to 1 year. Onye jege me kuna 1 year. 40 feet, 40 feet, 40 feet,
gị nwanne m biko gbaalụ m kedu ka ego ga-esi gafelụ m ijiro wa kụpụlụ m sọsọ day one na nọdebe m nwoke na-atụ afịa chidube m nwoke bụ metal afụkwana chapo the soft akọkwana spare parts Frankfurt ceiling fan Brussels truck heads Belgium laptops China Igbo boys we hustlers God bless my customers all about to computer village nwoke na-eche maka marriage nwoke na-eche maka vehicle ọ ga-atụbata nwere ezigbo mileage nwoke bụ don self-made ifugo the shoe abamade 40 feet on tenor 40 feet on tenor 40 feet on tenor 40 feet on tenor importer exporter importer exporter importer exporter importer exporter nobody really better than milk one island no harder than milk nobody will fit the part of the milk just because I'm down the color of milk Sibasi dale ele madamio Olo maje karibu ya shamio Eruku ya kwako pelu wa mio Ola wabi ya oja fugra mio My niggas crazy and color that mio Guys in the pounds $100 the mil My niggas tryna get harder than mil Gang business need no all about mil All of my guys are getting it Started to Ubu is tagging it Every show we are wrecking it Talk with me just like we do and begging it Show promoters begging me Cause I get it Plenty eat 40 feet container Love to go out they blessing me 40 feet on tenor 40 feet on tenor 40 feet on tenor 40 feet on tenor importer exporter importer exporter importer exporter importer exporter 40 feet on tenor 40 feet on tenor 40 feet on tenor 40 feet on tenor importer exporter importer exporter importer exporter importer exporter Suspect on the mix. This beat ain't normal.